Okay. I wanna enjoy this video. Metal Maka and share button. Kelechi TV. Kelechi TV. Ah! Kelechi otekwana. Otekwana Kelechi. Otekwana. Kelechi longest time. Okay, I will join all these broadcasts. Metal Maka na like and love. Ah! So, okay, if I put it in and came book, Metal Maka na like and love. Click on like and love, then share this video because Achonka gozi alute. Achon gozi alute. Governor onye ọka mmụta Soludo aka. Achon gozi alute onye ọka mmụta Soludo aka. So share this video. Click on like and love and share this video. Eman ife ma hada like wona anyị na-ekwu ụfọdụ okwu anyị na-ekwukwo n'onwe nya ka gọọmenti na-anụ wee mee ife. Ịghọtana? Ana m like ka video m ya ka nwee engagement wuru video ebe m na call out gọọmenti. Ịghọtara? Ama aka like ka video m ye nwe highest engagement wuru nke ebe m na call out gọọmenti. Yeah? Wuru nke m na call out gọọmenti. Ịghọtara? So share this video. Share this video. After propaganda Soludo ji aka na spread na Nnewi about Iloni na ọlụlụ anyị na Nnewi na ha gwara ya na nke a mere agwa ya no nke a the worst Ilodo na Nnewi o je lụwa nke a lụwa nke a lụcha agwakwa ya na nke a wa another Ilodo na Nnewi o mebiri emebi and Ogo Auntie Ogo I greet you. Auntie Ogo mmedelu ozi mmedelu ozi butuo wolu nwayo wotu obi na onwe onife mebiri emebi. Onwe onife mebiri emebi. Onwe ife mebiri emebi. So o wee kwuo na ka m play kene that video. Ka m play kene that video. Ka m play kene that video. Hey, mbao. Okay, I don't think I'm for that video ever, but I think I can enwe m ike ikwu n'ife m ekwu here. So, Soludo ile na atozi na nke ikpeazụ akachuga. And amomo onye kuziri Governor Soludo okwu nke ikpeazụ ọ na-agbawasị because na mgbe o melu campaign ọ dị ekwu n'okwu. Ịghọtana? Mgbe o melu campaign Soludo adị ekwu n'okwu. So aghọta homo ebe o jezi wee mụọ ikwu okwu na nke ikpeazụ a. In fact, abịa n'isi I don't think na o nwere onye sakarịrị ya n'isi na nke ikpeazụ a. Ịghọtago? I don't think na o nwere onye sakarịrị ya n'isi na nke ikpeazụ a. Ịghọtago? Soludo wee kwuo
ụbọchị ọbịa flag kọmishọn ilo na Nnewi n'ihi ọ kpọsịsịrị ọ kpọrọ ilo si Okpulu Eze bus stop Eze B road kpọọ Ịzahụ road ana m na-abịa kpọọ Bank road kpọọ Igwe Orizu road kpọọ Dual Carriage Way wee kpọọ nke a ọbịa kọmishọn na ọbịa kọmishọn na Nnewi, which is Okpulu Eze bus stop to White House, gara moto pass to White House yana nke gara building materials. Ama onye kụziri nwanna a ka esi ekwu okwu na nke ikpeazụ a. Mana number one, let me call attention of Soludo ọpụwụ na not forget go. O nwere anything doka ilo Okpulu Eze bus stop Eze B road and Ịzahụ road ife ahụ okwu asị ka ọwụ. Ịghọtago? Ife ahụ okwu asị ka ọwụ. O nwere ife doka social road ịkpọrọ oge ịbịa commission Okpulu Eze bus stop which is Eze B road. Commission ile ahụ to teaching hospital. Onye bụ ụzọ wee commission ile ahụ Gọvanọ Obianọ alụwe amụm na engineers or contractors n'ebe ahụ ka ha gbara ọsọ ngụnwa gbagotakwa wee commission ya ile ahụ ọ gbagidorute mmiri imeri osi mmiri imeri gaa from mmiri imeri gaa Ihube IC Okoz wee lute Abụzụ ịnọ osikwa Abụzụ ịnọ nke do after Nnewi hotel wee cross one of that place wee gbada teaching hospital. Ife ahụ one road ka ịbịa commission na Nnewi the same day ka commission ile a ofu ilo ka ọwụ nọ na nke asị ụzọ aga across one place wee gbada teaching hospital. So adazi na-ekwu ka ọdụ ka ya sị na-ebịa commission ilo bịakwa commission ọzọ nke aha wụrụgụnụ one ife ya akụ nke aha wụgụnụ one otu ka ọwụ ife ọwụwụ otu nke aha ga. Then Bank road, yes, alụọ Bank road for St. Mary's lugide ruo gaa Bank road so we isi n'ibe eto. We can say okay daalụ how many kilometers of road ile ahụ how many ile ahụ ma amụhụ na 1 kilometer ile ahụ ịda 1 kilometer or 1 point something kilometer of road ọgwọ nya dị ife ahụ. Then Igwe Orizu road mpachi ka ụnụ pachiri ya ọ na-enọmalụ ọrụ ahụ suppose ịwọrụ local government. Ọkwa ime Igwe Orizu road a ọ na-enọmal ile ọrụ ahụ suppose ịwọrụ local government ya alụ na ọhụrụ na close to 500 million anyị na-eje na local government. Ife a suppose ịwọrụ local government. Ilo nkwọtụ nkwọ ifunu na-eme passing maintenance script ebe adịghị mma awụọ ya ife a nwee Chineke ọnụ local gọọmenti sọpụzụrụ ịlụ Chineke ndị apụ ga ya isi na ife na-agwa gị ụwa asị gbaa na ilo nkwọtụ nkwa ife mere ilo nkwọtụ nkwa ahụ kiri ya yi apụta ebe adịghị mma eskrepụ oye wụọ ya base owuwe ka ụda dere elute ebe dị mma emendi ebe mebiri emebi na elute ebe kọtara ife ahụ ife menile a mere ewe ruo nkwọtụ nkwọ wọdụ hile a na ya eskrep ile a lụgharị ile a ife ahụ sọpụziri ịwụrụ lokal gọọmenti ya alụ agụzinala ihe na-eruru ilo ọkwa ime ile ahụ and Igwe Orizu road agụzinala anyị ile ahụ na ile bịa wọdụ na Nnewi nke ahụ ezigbote aghụghọ ka ọwụ agụzinala ihe na ile bịa wọdụ na Nnewi. Then akwụkwọ nkụ na dual carriage ọgwe ma dual carriage a ejizikwa n'ile ahụ were emere anyị campaign na Nnewi. Ejizi n'ile ahụ were emere anyị campaign na Nnewi. Yes, ejizi na were emere anyị campaign na Nnewi. Thank you n'ile ahụ pụtara gaa mana agwago ngụ na ile ahụ ilo si Ọka pụta gbafee Nnewi wee jebe Ọzọbụrụ ọ ife ile ahụ ọkọtara across communities. Ịghọtago ọkọtara across communities, but nevertheless we are going to thank you for the party bata na Nnewi. Daalụ, thank you very much. So let it be on record that n'ile erugola anyị na Nnewi wo dual carriage way agafe na Nnewi. One, Bank road ma amụhụ na 1.5 kilometers of road ka 1 kilometer ile ahụ ka 1 kilometer sef ka ọwụ nke ahụ abụrụ 2. Then number 3 wụrụ nke si Okpulu Eze bus stop wee je teaching hospital
onwe ha ọzọ nye na nke ya bịa wọdụ ụbọchị a ịbụrụ nke ya bịa wọdụ ụbọchị a ilo na abụọ put together ọ karịrị 1 kilometer. Ọ karịrị 1 kilometer. Stop playing and joking with the people of Nnewi. This is fast becoming an insult. Ejizi na ndị Nnewi were esi nni aja from Opuneze bus stop to White House wee gaa building materials ile ahụ erugo 1 kilometer of road. Yes, ọrụ yiro nwa be nwe osu ka ọgụnụ ụlọ na akaba eze. So ohifo ọhụụ na ka a eji emere anyị campaign. Ohifo ọhụụ na ka a eji emere anyị campaign. Ife anyị gwalụgo bịa lụọ ilo na Nnewi, bịa lụọ Nnewi ọfụma na Nnewi supposed inwe ezigbote ilo etu Ọnịcha si nwe, etu Ọka si wee nwe, because na Nnewi wu another economic hub Anambra State nwere. Bịa lụọla anyị ilo na Nnewi, hapụrụ nka politics ya a na-eme ka o wee wụrụ na ahụ na omere ife gara anyị ka e were ekwu okwu. Ịbịa kọmishọn n'ilo ma amụghọ n'oru 1 kilometer ewerukwa ya na-ekwu okwu na-agwa na aji road ebe a ịbịa lụcha ya agwa na aji road ebe a fọ ndị ya bịa be bịakọ na nkwọtụkwọjikwo ọga ife mere nkwọtụnkwọ maintenance ọ ife mere ya. Yes, ife mere nkwọtụnkwọ maintenance agbara nyon Tuesday. Yes, kele ụbọchị Tuesday wu yesterday agbanya yesterday. Yes, agbara nya yesterday. Ife mere ile ahụ maintenance alụghọ ya alụ ife a na-emewu and ọnụ ihe eje dig up videos mmegoro hia. O nwere ụbọchị nkwulu na ile ahụ nkwọtụnkwọ na ife a supposed ime ile ahụ maintenance amọdụ nnọọ maintenance wu ife merie jee wọchị ụbọchị mmeri video ahụ ngwa na ife a supposed ime ewu from Azụlụka St. Mary's alụ ebe ahụ maka na o mere mmebi agbagota after Hopewell edozikwa ebe ahụ maka na ebe ahụ mere mmebi ebe ahụ wee gbagobezie bai nwa afịa adụ mma then ị na-eru side ba next Obiora side bụ ọkụ onye ha side back to land irute side ahụ ebe ahụ mere mmebi edozie then from back to land ahụ wee gbadaраzie ugwu Akabukwu ahụ wee gaa warehouse a next Obiora wee gbadagido mmalụ mma wee ruo abụzụ ịnọ imezi ka ị na-eru abụzụ ịnọ nke Oraifite ọ side ahụ ka mmiri kọtụrụ ile ahụ. So erute ebe ahụ awụfee mini bridge ọsọ n'elu ebe ahụ wee lụọ ebe ahụ that's all. Ile ahụ from ebe ahụ wee gbafegidozie Oraifite wee rụzie nkwụ Oraifite do mma na ọtachi nke ahụ emezie o nwere ife mere ile ahụ na ya adakwa agụla anyị ihe n'ile ịlụrụ anyị alụlụ. Look at Igbo Road. Ile ahụ clearly maintenance ka emerie. That should even be the work of FEMA. If not FEMA, then local government. So every month ka ị na-ewere ego anyị from local government which is ego close to 500 million ka ị na-epulu out from local government covers of Nnewi. Ị na-ewere every month iwee for 10 months iwego 5 billion iwego close to 5 billion because ọ na-ewepụta about ebe 20% hapụ local government ka ha wee kwụọ salary were mme maintenance and logistics and eva mana ndị ọzọ niile na-eje ọka wee jụọ ọ na Igbo Road a and ilo nkwọtụnkwa ọ nọ ego ahụ ọnụ ha alụrụ ebe a ọ na local government anyị alụ nwe ọnwụ na local government chairman anyị nwere ike ije nwụrụ mmiri ụkwaka wee wụfuo ya bridge n'elu who says he cannot maintain that road. Ife anyị na-akpọ ụwụ bịa lụọla anyị ilo na Nnewi si hapụ nka campaign a na-eme bịa lụọla anyị ilo na Nnewi deserve distance na-akọ ịpụta ya na-agwa anyị na-elo 1 kilometer of bịa ka anyị gwa gị iri ya alụla anyị na Nnewi na anyị nwe ilo ndị ahụ na-eme ha pụta ha sịghị n'ilo nkwọtụnkwọ the worst ndị ahụ ụga ka ha na-atụrụ ụgwọ yes nke ọ bụ na eze bus stop to teaching hospital the very strategic because n'ile ahụ garụ teaching hospital mana ịchọzie ka anyị gwa ilo jọrọ njọ na Nnewi nke ya bịa wọdụ ụbọchị a from ọkpụ na eze bus stop to White House from ebe ahụ wee gị ime building materials wee gbada ugwu akpati ozu nke ahụ jọrọ njọ ilo jọrọ njọ karịrị bank road sef waja na Nnewi. Ịchọ ka egosighị ilo na Nnewi egosighị ilo jọrọ njọ na Nnewi gba ọsọ emereza nka campaign ahụ ị na-eme
ọsị gụgidere anyị ile ụlọ ahịa na ego ya ruo tem anyị abịa ma ebe ha nọ ịghọtago anyị adamaghị ebe ha nọ amaghị m onye gbere ọsọ mmiri n'ọnụ na nke ikpeazụ a ife ị na-atụzi n'ụga ugwu ugwu Ifeọma Ikenna ha bịa kịta ka mkpojere na ilo ga jerube ebuga ilu ebe a ka ife ilo ọjọọ ịfụ na ịgafeta ife ebe Mbaise kọtụrụ ilo ndị na-eji egosiri ilo jọ njọ na Nnewi ha afụ ọsaịdị a ụrụ nnọkọta na na-eme nkirika politiks enweghị isi ụna anaghụ nkirika aghụghọ enweghị isi ụna anaghụ nnọọ nkirika aghụghọ enweghị isi anọkọta amara ụma na-eme kọmansi America wonder kwuru na n'ife a kpọsigide iro ife na-ewe m iwe ewu na dide ya ịbịa wọdụ ilo si Okpuneze bus stop wee je teaching hospital ka ị wọdụ nke rutere mmiri imeri rute after Nnewi hotel gaa ebe a wee krọsụọ na abụ ụzọ ịnọ wee gada down to Nnewi hotel mana ịpụtago kịta agba anyị na-elụlụ Okpuneze bus stop to teaching hospital ha pụtakwasịgo na onwekwara ile ọzọ kpọkwa ya Zaho road kedu ebe Zaho road adụ if not ile ahụ gafere ihu factory mgbe agbara ọ ile a ka ị na-ekwu ọ the same day ka ị bịa wọdụ ile a ọ the same day ka ị bịa wọdụ that road ọkwa that same day ka ị bịa wọdụ that same road ụna na-atụsụ ụga ị nọrọ na-akpọsịsị ilo ndị nọ n'ebe ha nọ na-anụ ife ị na-ekwu kịta ha ya asị hei so na Soludo alụ ọnụ ilo niile a na Nnewi ndị Nnewi were ekwu okwu even from Nitel to Oke Etiti is very bad, which is eziokwu. If I ever look into it, see where ọkwa ya senator ka ọwụ a na-enye ya ego one na constituency fund a na-enye ya ego one na constituency fund a na-atụ ụgwọ enweghị isi onye sịrị n'ụga ka nna atụ jee gbaa na ilo nkwọ ka ịgwa nọ n'ọ maintenance ka emerie Honorable Echos na Nasodo can do that with local government fund na ọ na-ahapụ ego local government anyị n'aka and onya ka eji wee na-asị release local government fund ka ọ gaa to local government release ego local government ya gaa to local government ka e wee werie o nwere so many ilo anyị nwegasịrị anyị eji ego a ngụnwa na-alụ na iwozie ka esi nke na ife aha iketala from state is the question. Ka onye jenere anyị fa adị m afọ ihu Ezugo nwanne m ka ndị iwu ọfụma ka ndị iwu oge ngwa gaba n'elu ekene m dara nwanne mmadụ onwe ya m chọrọ ịjụ a na-ekwu na solution bụ ọrụ atụ egwu ihe ara lokal gọọmenti onwe ndị ihe ara mere ya ọrụ atụ egwu onwe ndị ihe ara mere ya especially ndị uri ọgwọrọ nwere ife ndị ihe ala merie since o ji azụ ọrụ atụ egwu ọ gbakwa ihe m fụrụ o mere n'ihe arụka ibe a na-eme politiks ịbata n'uri ehu nwere single road dị mmadụ na anụ uri as I'm talking to you now. ọ bịa na university ụbọchị a nke ọ bịa na university kwe ha nkwa na ọ bụ na o si ebe a na ọkụ ya enwu n'uri since over 20 years na ọkụ enwu bụ na anụ uri ebe ozi problem ka ebe kpatazị na ọkụ ahụ enwu n'uri as m jụọ ya since over going to 30 years na uri enweghị ọkụ uri enweghị ụzọ no single road dị na anụ uri onwe ya ndị ihe arụga gọọmenti mere ọ bụrụ onwe ha mere ha gwa anyị
ọ bụ na ihe a na-esozi na Anambra steeti ha gwa anyị. Yes, my brother, ndị do concern na anụcha. Aka nsị ka nye rịpọtụ na efe enye hụ. Daalụ. Lord. Daalụ. Ana m efere ihe na-eme. Daalụ, my brother. Ya gazie. Okay. So, Governor Soludo, ndị ihe ala local gọọmenti sere m jụọ ọrụ ọ na ihe ala local gọọmenti eso na Anambra steeti. Ajụjụkwa ka a sị na-ezie m ozi mụzie ọgaranya ezie nya mana asịzie m bute ya ebute ekwuo m olu na ma ya ebute. So ndị ihe ala local gọọmenti sere m jụọ ọrụ ọ na ihe ala eso na Anambra steeti. So ka anyị na-eche ka ịza dị ajụjụ ka anyị na-agakwa n'iru n'ife anyị na-ekwu. Ekwuru m wee sị na ọ wụrụ na-ewo ezigbota nwa Anambra steeti iwee nụ ka other people, men of goodwill na Anambra steeti na-eti mkpu maka local government allocation iwee mechie ọnụ ịma na afa gị sorry. Reason wo, let us say that na ife Nnewi not na-enweta as monthly allocation every month from federal government ewo 500 million into 10 months awụrụ n'ego one 5 billion into 1 year awụrụ n'ego one 6 billion into 2 years awụrụ n'ego one 12 billion into 3 years awụrụ n'ego one 18 into 4 years awụrụ n'ego one 23. Imagine what 23B can do in Nnewi na ọwụ na ego ahụ na-aga direct to local government. Ije lụọ ọrụ echeso na ka esi n'ego anyị wolu nwale nwe ego ije lụọ ya wolie wee nye onweghị udo as state governor. Hapụ local government project lụọ ka ị suppose elu as a state governor. Hapụrụ local government nke ha ya alụ ka ha lụọ. Ị suppose iji otu ngwa eme campaign. Ị suppose iji Igwe Orizu Road eme campaign because ebe ahụ passion ebe ahụ maintenance ka emerụ apụta ebe mere mmebi script way off edozie ya apụta ebe dị mma mana o nwere galop dị n'etiti efil way off ọ ife emerụ then o nwere ebe anyị apụtazi were mmiri mmanụ kokota na-aga n'elu kokota ochie na-aga n'elu kokota ochie na-atọ ọpụyalite ule ya onye kụrụ na aghọwudu onye kụrụ na aghọwudu kụpụ Igwe Orizu Road gụpụ ilo mkpọtụ nkwọ ihe echi ebe kampen gụpụ ya gụpụ ilo na-abụọ igụpụ ilo na-abụọ ọga elu ọ bụ na eze bus stop to teaching hospital gụọ ya 1 ife ọwụ 1 ọwụrụ ofu bank road awụrụ ịbụa ile ahụ adụghọlọ ngadan interlock nwobere ife ka ọ ya afọ o wee dụ ya o wee wuripo ji wee karị interlock si from the other side of Iloba be Ifeanyi na nke ha jebere ọka etiti wee gagide wee nakpo n'ime be nwobere ife ka ọ ya awụ o wee wuri ife nwa ego na-eji ije ha nwanne ego na-eji ije ha ji wee were interlock wee mmadụ be ha from Ihu Egbu wee mara ya nwagide pụọ mapụ ya Dibros Road olulu ife yeju olulu a project a state governor yeju wee na-eme campaign. Ana m ajụkwa gị ajụjụ because mbụ nwa mana from ọ bụ na eze bus stop to Ibeto bank ile ahụ bukata ibu ọwụrụ 1 kilomita ile ahụ bukata ibu ọwụrụ 1 kilomita gụnụ ka erugola anyị na Nnewi anyị eji wee gbafụsị. You can talk about dual carriageway. I keto okay, but I keep saying we paid the most price for that. We paid a heavy price
for that particular order. Yes, we paid the price, a very huge one at that. Oh, if I will, yeah, roll I all say I put church or church on in too many words don't fill a basket. Even they would be well no go on even and they will not go someone. No matter on a krogaka, or if they will be well. Our people who have problem I will. In no man go someone nene and go. And I krogaka. I cannot consider for what? Nibuago. Eh? Nibuago. Every 4 years, a guy yashere, Tina Bawegone, a guy yashiri Tina Bawu, 23, as in 23, 24. Yes, every 4 years, since the age when local government autonomy. So what it shows is that throughout administration, no, Honorable Esesona and Asoto, ni over 20 billion of Nnewi local government allocation. Nnewi not local government allocation. Tina, the question is project you make you go line and Nnewi. Show me this question. It's an intelligent question. Because I know for the name on a water. I took one go where throughout the 4 years tenure of Honorable Esesona and Asoto, throughout that 4 years, Ife Soludo Yashere from Ego Nnewi North Gawi Napa State wo over 20 billion can or close to 20 billion ko ye wolu from Ego Nnewi North Gawi mwejuo project ni ile Governor Soludo Lugolu na Nnewi owo to ego ne ebe ma halo mathematics ezelo mathematics ya ka nwe mal cheluzie mathematics ya ka nwe mal then ọwụrụzie na total project ọlụgola anyị na Nnewi eluhodu kwọta of ego allocation of Nnewi North ọ na-ewole eti na Aba steeti keluzie ego anyị ketalụ asụ oke as ndị Nnewi from federal government allocation. I don't know if you are following me. Share this video because we need answers. Keluzie ego anyị na-eketa oke as ndị Nnewi North from federal government allocation because na federal government na allocate ego to state every month. Monthly allocation na aga to every state. Monthly allocation na aga to local government because na amụ ife eji wee mee local government dị autonomous. Ife eji wee mee ka local government dị autonomous so that na ọwụ na ego niile ahụ na-agbada to local government bụ ndị nọ with the people. Ọha ma the primary need of people. So ọwụrụ na ego ahụ na-agbada direct to the local government. Ha nwere ike iji nwe na-take care of their local needs. I need gasịrị. O nwere ọrụ like ịlụ all these corner roads around Ngwo Nnewi. Local government can do it. Maintain some of the dosha somehow local government can do it. There are a lot of things local government can do. Local government can do empowerment. They can do many things. They can renovate schools. They can build new schools. They can do a lot of things. Man, if you creep with their wings, you will be this year. The local government chairman opa ka ncha niile wee kwe n'azụ ka ọ ghara inwe onye n'ime ha ya agbara okwu enye ha ego ịnarụ ha ego ị na-akpa isi ha. So before you come and argue on this, I want you to tell me, I want you to prove to me that na project Soludo Lugolu na Nnewi as a governor na at the end of tenure Honorable Esesona na Asoto that na project Olugolu cover nearly half of local government allocation I and ewuche ọka. Then ọwụ na ịsachasị nya ewe nduzi elu federal government allocation kerusi nke anyị nwawu ndị Nnewi ketara. N'ihi na Nnewi ka Soludo lụọ na the shortest route of Ilo and from St. Mary's. So Bata here now. Bata here now.
accept all the request. You got to go from St. Mary's to Ibeto Bank. How many kilometers go? How many kilometers of road to go? Or if I make campaign. If I from Okunese bus stop to White House to Keriva Nape building materials. How many kilometers go? So if I go here, As you go, guy, one them mother. you live in here. To do the one them. The one you I don't know. I'm okay. Nah, as you go, if I can now, why is it not a Joseph? Because in one of Nigeria, I'm going to be Gilo and make a pay. Because I'm a name I watch international politics. Maybe campaign, Yes. American election. Many countries name election because even in African country, ndaira habal. Ejekata buhomi je nuebe politician jino ya rilo wele ebe campaign. Mo wole rilo. Opologo kodo na aka rilo. Like obodo for example, obodo a kita awu, otuka amom na masina. Company ahụ na-arụ ilo, ọ dịka enyere ha contract. Onwezi ihe gbastarụzi steeti gọọmenti ma ife mana na kọmpanị a na-afụ maka ilo obodo a. Ị ga-afụ ezigbo ilo dị mma, ilo dị very neat. Anakata egbuchisi ilo, lose some layers of the road. Magharịkwa new one. Ilo onweghị ife mere onweghị single pothole. Amagharị so at the time na-afụ ife a steeti nọkata njụọ onye obodo wee sị ya kedu ihe kpatara oge niile anọkata ilo dị mma egbochie ya kpochasị ya script si ya magharị ya n'iwa o wee sị m no kind of employment ka ọwụ na ọnwụ na-alụ ihe na those company na-alụ ilo ya dị idle for the rest of the month or for the rest of the year na ha ya fụkwara ka ha esi wee kwụọ workers ụgwọ ọnwa. So the government they are paying kind of a way that na enweghị ego apportion out for them every month for ilu onye mere ihe nọkata efu ilo dị mma nweghị ife meri elu anọkata ha eji egbechisi ya scrape si ya ka ha wee fụ yes na wee ndị lụrụ ọrụ yes na ya akwụ ha ụgwọ ọnwa because those workers aya na idle o wee wụrụgono nye ka aka na-aka ụka ilo Nigeria got the backward too much. A na-ekwukwo n'ilo na-ekwu ile a ile a ile ọ ya awa alụchahapụana within 6 months ije ebe ahụ. Oga doing send the request again or you comment can still comment to pop you. Okay, sir. Oga doing send the request. Ile ọ ya 6 months. 6 months ije ebe ahụ o nwere go pothole o mere gị ife a nna ọkwụlọtọ ọgwụ m ike wee na-ajụ sị let's take this now although possible to I swear will Nnewi not local government kita. Can't we be independent on our own? Only independent in there. Local government chairman can raise money from any means you want through contribution, through donation, through illegal taxation. And when you go to a buyer, when you can make sure when you continue for a beaver kind of a tone and one day we like you don't quag. The local government, they know we're right. Even continue to about say, only on an aganila, put 10 naira. Each time on a buffet and put 10 naira. I raise the guy you do on because I'm actually the system of the laws that they had now govern the authority, local government as a body, e.g. implement some policies now over there. Because all one of the possible, can you hear in a Soludo na Kogarele asset? Ilelu highest, no spend the kata or spend there 500 million naira. Like I do any I can pay. I won't name on a highest look at it, but as never. Do those who will pour from here. I fix hereby. I will accept your request and understand the request. I will have a platform in a naketa na currently. O one of us in Siketa. Okwulọla na Awoji raised mmadụ ego onye ahụ adọghọ within a space of 45 minutes broadcast ọ na-agba ụlọ raised ego for something million naira for only his viewers so alone that view alone. Now I want ndị Nnewi
On I create a platform. And make sure that everybody is part of that with that group. Who if I get out say the cost they go no oh yeah everybody donate them and then the church you go garage you do that name go wait the men donate that name. You need do a kind of donation and they donate then how local government you have to stand out. Yeah, no say man. You are okay, so if never local government chairman or normal kwuru ya say na money dire go organize and the Nnewi indigenous. Na money dire any 500 million kai we ru I amaka isires yega ajele area na ru to the high standard we call the fa Soludo na bia amara ya chpat no ko ezigbo interlock ya wa ko e street light wo de put na street put na ofi road to ade ni lo na enye joy or na ya ma mmenu no ka question na aju. Thank you very much. Okay. Ọ bụkwa nwanne anyị batala apụkwana. Okay, first to aghọta question ịjụrụ mana the truth of the matter wụ na that kind of development plan I don't think no nwere ebe amapụrụ ya out na Nnewi. Ịghọtago? Even ji wee na-agwa gị ife ahụ na go to Nnewi, take a trip to Nnewi. Take a trip to Nnewi. All the Nnewi, Ife, just one man was able to do in Nnewi. Onwelo General University Teaching Hospital, do na Nnewi. Onwelo Afia and international market do ka Nnewi, do na Nnewi. There are so many things adron na Nnewi, but one man was able to build Nnewi as a town to what it is today. Abia na Nnewi nwụrụ na ndị nọ na Nnewi anyị achọrọ ka aha na-esi ya potentials anyị nwee na Nnewi wee dozie Nnewi. Ọ na ha achọrọ ka ewepụtagasị ya resources anyị nwere enwe na Nnewi mmechọ nyere anyị ọwụ Chineke nyere anyị ka e wee dozie Nnewi. Nnewi ya ama mma mana the main thing nwụ na ma ụfọdụ ndị big men ahụ so wee na-abụsasị ya how can we be talking about even raising money for the local government when federal government na-enye anyị close to 500 million every month? Let us forget about that one. Ọ na Nnewi as a local government ada generate ego from Nnewi, from all the afia niile do na Nnewi, from all the garage niile do na Nnewi, and the traders, both petty traders niile do na Nnewi. Ọ na University Teaching Hospital do na Nnewi. Ọ na onwere kwota ego Nnewi na-enweta na kelebe ego niile ahụ na-aga. These are questions we need to ask ourselves. If those money cannot be accounted for, you are now talking about individual donation. You are not talking about individual donations. Politics are the men and Nnewi to very bad because it is not a developmental one. I am telling you, it is a destructive one. Do capable of a happen for a long time. Politics are the men and Nnewi. Internal politics are the men and Nnewi. It's a very dangerous one. If I will see why, it's a very dangerous one. What I go? It is not aimed at developing Nnewi at all. Jena Umuchukwu, Ijelu Umuchukwu, if you Godwin mmadụ ka meru single-handedly in Umuchukwu, how many Godwin mmadụ ka asị ka inwe na Nnewi? How many Godwin mmadụ ka asị ka inwe na Nnewi? Now look at what Godwin mmadụ ka asị inwe na Nnewi need to do. Ayada agwa ha wote ego Fabian Obala in Nnewi. They don't need to do that. What they need to do, what they need to do is to use their power and influence to get the necessary institutions on Nnewi to start working. Is to use their powers and their influence to control the system, which is the government, to pay attention to Nnewi. They can do that. Governor na become boy, you na Nnewi, walk into personal private residence na Nnewi. Olueba honorana. Who kunata we kene ụfọdụ ndị ọga na Nnewi. Are you telling me that ụfọdụ ndị ọga ha inwe na Nnewi cannot call the attention of governor? I want you
based on the support Nnewi your government. Actually, see from eba to eba. So many of them can do that. We can do that comfortably because now we're people. You know what I go? We're people. I actually get afa because na afa one ka ya bo happy be. Nnewi will mad. Mano mo pitch politics in isi. Eji wee sịrị na ewu ọha nwe na agụụ na-egbu ya ndị kwuru ya amaghị ife ha ji wee kwue Nnewi jere ije ka ewu ọha nwe agụụ na-egbu gọvanọ bịazie na Nnewi bịa kọmishọn ile eruho 1 kilometer of road ilo our brother onye akaba eze m lolo from Orifte wee lugide na divine love wee kwụsị na divine love ọ na ọka hụ distance from St. Mary's to Ibeto ọ na ọka he ofu onye lụrụ ile ahụ pụta na divine love lụrụ ya blọkụọ ya na nke ọ bụ na eze akịta ga Nnewi hotel ọ na kilomita of ile ahụ ọ lụrụ ọha almost the same with nke a Soludo ji abụra gị na Nnewi almost the same with nke a o ji abụra gị na Nnewi and the worst of it all is that na those people Tochukwu mụ na umele expect gafa na ajụ ajụjụ are there clapping for him and jumping up n'ọbịa commission from ife ma na ọwụlụ na ego local gọọmenti anyị na-abịa na akpa anyị na Ebrechas na Anasodo ya alụ from okpu na-eze bus stop to White House ha that is not part of the road anyị na-eme expect ka gọọmenti bịa lụọla anyị nwe ilo ịchọọla ilo gọọmenti nwere ike ịlụrụ anyị ọkwa ifuru from junction Ngwabros wee gbagogido wee boo ori agbọ wee si ori agbọ wee gasa ebe anyị bụ ofu wee gbagogido wee gbapụta n'ire ahụ jebela Ọka ọgagodwi na ana m akpọbata na ife ihe eme ezitie the program batakwa na the program again ise but m na-esend request kịta ka mmadụ ya batanwu nkịta mana ọ bụrụ ịbatanwu now what you need to do is to exit the program then come back again exitie the program shigata back again a drop say comment can see na comment wee kpọpụta you because to be honest we need more voices it is a shame and disgrace that na Nnewi are not in this state ebe ọ nọ but we have people who are saying that na ha so wee nwere obodo anyị nọ na but Nnewi dey too ọdụ o nwere obodo nduchelu enyi m nwoke o je kpọta nwaanyị o je mego nwaanyị a year or 2 years ago one obodo nwanne na Anambra State kere afọ obodo a one obodo na Anambra State one obodo nwanọdụ na Anambra State ị ma na iru ebe a ndị youth obodo ahụ organized onwe ha in such a way that na ha na-atụ development levy majority of ilo do na data obodo ha alụcha na gota nye gota channel ego na-abịazi a na-ata ego na-abịazi a na-atụ ilo ego na-abịazi a na-atụ ilo obodo ahụ enweghị afịa obodo ahụ enweghị heavy presence of people dịka Nnewi every single container batara na Nnewi nwere nke na every single container batara Nnewi let me say it like this nwere ego fa na-akwụ and ego ahụ amaka ego ahụ si agbarịsị onwere ego niile ha na-akwụ onwere nke a na-amapụ out si oke na ego ahụ for maintenance of ebe container na-agba were abata were anata ha ego a yet every day over 100 containers na-eme offload na Nnewi I think over 100 containers na-eme offload na Nnewi every single day every bus bụ ibu si na Nnewi apụ every mini truck bụ ibu si na Nnewi apụ nwere ego nefa na-akwụ ndị na-akwa bero na ndị trọk niile nọ na Nnewi nwere ego nefa na-akwụ shop niile nọ na Nnewi botu ndị nọ n'ime afịa ma ndị anọghị n'ime afịa
nwere development levy ha na-akwụ ndị niile na-ele afịa na afịa mgbede, ndị niile na-ele afịa na gareji, moto niile na-ere otu na Nnewi. A lot of obodo enwere otu na ụmụ ife anyị na-ekwu na-edozi nwube fa. We don't want you to bring out your personal resources as ọgaranya nọ na Nnewi, but control the system to start working in favor of us, or too much to ask. Iro na teaching hospital ebe ụmụ ogbenye ya eje weta ọrụ, ndị ọgaranya nwechara factory, ndị ọgaranya nwechara ego ewuru power and ife a wụkọrọcha ndị ha ya enye nwa ọrụ na side ha were ha jee akọwa ebe a. Onwe ebe revenue si apụta na teaching hospital a na-eke n'aka ọ na onwesị nwa nsị nke ya nakpu na akpa gọọmenti mekwa expect ka gọọmenti were ewe bịa lụrụ ụlọ ife jee ekechie n'aka ya ekechie n'aka. O nwere ụfọdụ ụgwọ ihe eji ikwu enye personal account kpagharị ya ije nene ya ekechie n'aka. Ana m atụrụ ga Soludo bịazie o commission Uyilo from Okuneze bus stop to White House, from etiti ile ahụ ga building materials a na-akụrụ ya aka na-asị kokoloko apụga onye agha na nwanne. Achọrọ m ikwu na ifere supposed ime anyway ka anyị na-emegodu program etu anyị si eme. Ka anyị na-emegodu program a etu anyị si eme. Ịghọtago? Iziela anyị local government ya ozie na ịchọghị ịrụla anyị ife hapụzie so that we can hold Honorable Echezona na Sodo responsible. We can hold you responsible. Yes. Iziela anyị sọsọ ego local government ya anyị ịchọghịzi ịrụla anyị Nnewi. Let us hold Honorable Echezona na Sodo responsible. Yes. Iziela anyị ego anyị ife onye ọna na-eti. A lot of governors, dubious governors, because any governor enact a law na State House of Assembly wee chọọ ka o wee na-colonize ego internal generated revenues niile a na-enwe na Anambra State ezugholuwu, federal government allocation ezugholuwu, extra ego adịla anyị as oil producing state ezugholuwu, n'ọkwa ego ewetara iji wee develop the local government ka ijekwa na-ewolukwa as a state governor ijekwa na-ewolu ihe. Now Onitsha enidere complain, Ọka enidere complain. Ife Ọka anyị eji complain wụ na ọlụ niile Soludo lugoro n'Ọka, ọlụ niile Soludo lugoro n'Ọka ịgbakọ ego local government allocation niile local government niile banye n'Ọka, Ọka North, Ọka South na ndị otu ị nwere ike ịgbakọ ya in 4 years. Ịgbakọ ya in 4 years. Ọlụgoro n'Ọka alone as a capital city. Ego local government allocation ha alụghọ ya iwetakwara enwejitekwa ego from state allocation tile. So ndị Ọka enidiri ikwu okwu, Onitsha enidiri ikwu okwu much. Because na ọrụgoro ndị Onitsha ọrụ ha ejisi well ọrụzie na owere ego local government ya otu ikpe ego were alụrụ anyị ọrụ no problem. But Nnewi ka nna ajụwo. Yes, esoro na nje cost ilo. Yes, esoro na nje cost ilo. Even though n'ilo akọsoro m ụwụ ebe 500 kilometers of road, ama m ego one akọsoro anyị eji wee lụọ. Itizie ya na ọnwụ na-achọsiri ịlụ stone base na ndị otu ama m ego one ọ ya wụ. Ije na Abia steeti ife ebe a na-alụ ilo with Julius Berger, ilo with Julius Berger, ilo ka m na-agba with Julius Berger ruo ya to standard. Jee Abia steeti ilu ebe a ka iwere anya kpara akụ ruo ya with ezigbota company Julius Berger. Wee jụọ sị Anambra steeti a ya anyị dụ na-eme onwe anyị ka o nwere onye na-eme anyị.
wee jụzie Soludo na Nnewi o nwere ife anyị nwa mere ugwu denu ndị ọwụ ha ka ọnụ ruru n'okwu na Nnewi o nwere ife anyị mere ụnụ tigharịdebezie nu mkpu. It's time for you people to stand n'ọkpọ anyị nwere ebu nwe mfụ. Local government chairman Nnewi suppose to be the most outspoken na the whole local government chairman niile nwere na Anambra State. Honorable Echezona Zodo suppose to be the most outspoken because na na Nnewi nwere mmadụ. Yes, ọ bụrụ na Nnewi nọ in unity ị nwere ndị ya agwa gaba na anyị kwụrụ n'azụ kwuo okwu a bata na onwe ife ya eme anyị kwụrụ n'azụ onye mụrụ nke osi n'ala. Ọnwụ na Nnewi na-anọnwụ in unity ọnwụ na Nnewi na-anọnwụ in unity local government chairman anyị suppose ebe a ka ị ya afụ na mmadụ umeyo na ebe a ka ị ya afụ ife na mmadụ umeyo maka nwoke na-anya na-azụ ọfụ na ife kwuo na-azụ ka anyị na-akarị ọ na-agbawapụ okwu na-ekwu okwu ịghọtago ọ na-agbawapụ okwu na-ekwusi okwu ike. Yes, because before Soludo ewele aka jewede ekwusigo ọ ya eburu ụzọ jugodo ese ọga ọmakwana ife dị otu a na-eme agwa nna na ọga kwukwo ọgba ọsọ 440 o were aka wụ jewede ekwusigo ọ ya eburu ụzọ jụọ ajụọ mana ọ na-abata na Nnewi nyụọ nsị na. So one thing ma bụ owu na ọ na-eme in collaboration with ndị anyị na-atụba anya ka ọ na-eme na-ana because na ndị Nnewi eki ahụ na ndị Nnewi anọghị in unity na ndị Nnewi na onye ọbụla na-achọ personal interest ya na onye ọbụla na-achọ personal interest ya o nwere onye bụ collective interest of ndị Nnewi n'obi. Nnewi unite ya who is that governor? Onye ka ewu ebe ka isi wee bịa onye ka ewu ihe ekwetagodo na ọ na-eme but Nnewi lack that unity. Nnewi lack that unity. Onye ọna na-agbanwe nke ya onye ọna nwere interest onwe ndị interest ha nwụ na ngwọ nwee ndị interest ha nwụ na government institutions dụka ndị mpịawa azụ ndị aka odo ndị rasa ka ọgụrụ ka a na-akpọfa nya ịmarụgo enweghị kịrịkịrị interest na-amaghị ebe esi wepụta na ụmụ nkịrịkịrị ọrụ niile enweghị isi na-eweta ego one ego ọrụ ahụ ejenereti ị na-eyi nwere ike oluhe ego ụfọdụ inu mmadụ ka ji wee taa about 3-4 to 5 kilometers of road na Ụmụchukwu ife awụ ndị firuru n'obodo ha enweghị nke aka chụere ha na ya ha wee sị ka ha lụwakena be ha ka be ha wee nwee ike pụta soro na-ekwu okwu obute magistrate court obute nka obute police post ọlụọ general hospital ọlụọ nka ọlụọ ife niile ka ọ fụ na Ụmụchukwu nwere ife niile ndị obodo ndị ọzọ ji eke ike ka ọ fụ na Ụmụchukwu nwere ife niile obodo ndị ọzọ ji eke ike. Look at injinia Eze gharala ma ọ na-agba ka eburu jebe Dunukọfịa gharala ma ọ na-ebe bugido zone 13 bunata zone 13 na Dunukọfịa be ha tebe dị ya ịmara na ị chọrọ ike bịazie na Dunukọfịa ebe ahụ esoro na wụrụ headquarter o wee wụrụ n'obodo nwere mmadụ nwee onye eji aba. Nnewi nwere mmadụ but what I am saying is that why can't we unite? Why can't we have that unity in Nnewi? Why can't we have unity of purpose? Why can't our mission be unified in Nnewi? Where we will have asehom kenwena interest in game because people here really different interests. But what I am saying is what I am saying is can you weigh that common interest which is going to develop Nnewi? Nnewi na so yi ọ na Nnewi ahụ emeghị ifele asonye Nnewi o mewugo m ifele ịghọtago o mewugo m n'ifele. Nnewi lelele na-esi isi and anyị nwanwu ndị Nnewi ji aka anyị gbuo Nnewi. Anyị nwanwu ndị Nnewi iwu anyị ji aka anyị gbuo Nnewi anyị ji aka anyị nyachie Nnewi. O nwere ụfọdụ ife gọọmenti ya
nke kpakata ike rute Nnewi ọmara n'obodo a nwe ndị na-agba mmiri egwu ha atụ Nnewi ka gọvanọ ya abata wọdụ ilo si St. Mary's wee je Bank Road ọ na-enyegharị mkpọtụ ebe niile. Nnewi ka gọvanọ ya abata wọdụ ilo si na ilo ahụ si n'okpuru eze bus stop wee lu White House si ebe a ka ngwa olulu personal ilo ndị mmadụ ji ego ha lụ na Nnewi. Ịchọ ka ndị gosi gị ilo ọjị lasa oil. Ịchọ ka ndị gosi gị ilo ọlụlụ lukwuo ya obi ụmụnna ha. How many kilometers of road do they far lụrụ? Yes. How many kilometers of road ka ịma dị far lụrụ with his own personal money? Ọlụọ ya moto na-agba na eta ata, machine na-agba na eta ata. Soludo pụtazie ọwọdụọla anyị kpọlụ na ya nyabịa ka anyị gosi ya ire anyị. I repeat nyada alụghị nne na nke asị ọka abịa ya esi n'obi gaa ihu katidral gaa roundabout gaa traffic light wee banye ọsọ ụkpụrụ perfect. O nidere ịlụ new road old road ụna asịsị na nnọọ federal road ka ọ na steeti gọọmenti adarụ federal road ọlụwalụcha ọnọrụ in agreement with federal government ọlụwalụcha o present ego akwụọ ya ụgwọ even ha na-reflect sef because ha na-esi ebe ahụ igbo sef ị na-agwa m ife a na-agwụ mana ọ na-achọghị ime. Okay, from Oba Junction new road and from Oba Junction old road wee lugide ile ahụ wee baa Amishi wee bee ekwuru mmiri. How many kilometers of road ka ọ wụ? Ana m ajụ ajụjụ. Then nke new road isi na Oba Junction lugide ile ahụ wee joinuzie ya na traffic light ebe nke a already nke a kịta echewe n'ala onwe ya ọsọ bụrụ. So nke old road ahụ for instance distance ya kilometers anyị alụsi ya ebughị ibu. Ife anyị alụsi ya kịta ahụ from Oba Junction to that roundabout. Case closed. Ịmalụ na ịkọvago major road ahụ si from Oba Junction wee bata that roundabout. O sigo from ebe ahụ chewe ọsọ bụrụ ọmakụ mma. Then ịlụọkwa new road sikwa na Oba Junction lụrụ ya gafee Otoro police station banye Amishi gbagobe oye ewujekwa development to Amishi ekwuru mmiri because a lot of ndị Amishi na-ekwuru mmiri nọ Nnewi eme business nwere ike si na aka nọ n'ụlọ mmadụ nwere ike jee Amishi gbalụ ana lụọ 4-story building ndị mmadụ ejebiri ebe a si ebe a na-abịafe na Nnewi before ịmara ife na-eme development a na-agbasa. Ịfụrụ nke ọga mgbadekwa ya ka mgbakọ ya nọta ilo gọvanọ aka awọdụ kọsi ọnụ mgbe ọ lụrụ Bank Road Sagos na ahụga na ilo ọka awọdụ agbọkwọ afa construction company na ilo niile ahụ ịghọtago. Mana mmecha o nwere ife mma ekwu na nke construction company a companies a Soludo ji alụ ọrụ obi anọdụ chukwu ụfọdụ n'ime ha were ọrụ. It is good to empower or to support our local industries. Ịghọtago our local companies nke ahụ nke anyị mana a supposed ide enye ha standard ha eji alụ ọrụ. Ịghọtago anyị nidiri ịda empower our own. Anyị nidiri iji nke anyị eme ọnụ. So we can do it mana ife nidiri ime woluo enye ha standard. Jos Bega nwere standard ha ji alụ ọrụ. RCC nwere standard ha ji alụ ọrụ. Ịghọtago let standard and quality be the key. So it doesn't even matter the construction company na-alụ ọrụ. What is important is for the work to be durable. That's all. Oge ahụ Soludo wọdụrụ Bank Road n'ihi ilo ọ supposed wọdụ kọtosi ọnụ with Bank Road etu ahụ esi wee wọdụ from ọbụla eze bus stop wee lụọ abụzị nọ nke dị na Nnewi hotel si mmiri imeri join ya na abụzị nọ nke ọzọ wee pịada ebe ahụ to teaching hospital na ilo ọ supposed wọdụ kọsi ọnụ mgbe ọ bịara Bank Road. Mgbe ahụ ọ bịa Bank Road ọ supposed wọdụ from Bank Road rute nwaanyị Igbo si nkọ nwaanyị Igbo by 100-foot road for roundabout continue kwa from nwaanyị Igbo gbagogide rute junction ndị Bakassi sie kọtụ ọkpụ na eze bus stop iro nke ọbịa wọdụ ụbọchị a kọtụ ọkpụ na eze bus stop gbagotakwa seaside White House pụọ building materials
wee gbago wee pụọ St. Mary's. Ilo niile a ọwụ how many kilometers of road? Ilo niile a suppose there one package. O wee zuo n'ọlụ anyị eji wee tụọ ọnụ. Ọwụ ịghagharị pụta ofu ụbọchị kịta ịghagharịkwa pụta ịbịakwa n'ile Emeka Ọfọ wọdụ from St. Mary's to ebe nwanne akụwakwara gị aka na ịbịakwana n'ụlọ anyị ilo na Nnewi. Ife niile a wụ ire elu ho ire ogbe na kpụrụ private residence mmadụ. Are you not aware? O nwere ndị from St. Mary's to Bank Road a wụ close si n'ilo bata bịa and ha bidoro ebe a mmagide onye interlock wee rute na gate ya. Ọ na-enwe ha idea. Let us talk about something reasonable. Then nekwe ile ọzọ ọ bụrụ na kịta ọ successful, if he can successfully construct old road, new road, then roundabout ahụ nke ahụ gasịrị ihu ekele dịrị Chukwu esikwa ebe ahụ connect ya na nke ọzọ around roundabout ahụ by then anyị arụgo ma 100-foot road. Aka alụ 100-foot road mgbe ahụ alụrụ Bank Road. Aka alụ nke ọbịa wọdụ ụbọchị ọbịa ebe ahụ na-agba egbe ọnụ. Aka alụ ya mgbe alụrụ Bank Road. Nke gara building materials aka alụ ya mgbe alụrụ Bank Road. Nke galụ ihu obi uru agụ aka alụ ya mgbe alụrụ Bank Road. Ụmụ ilo niile eluho ilo a na-enye construction company settlement na a na-alụ ilo biko nye na ya ka hubata kota n'ime ebe a inye ha ye as a full package alụọ ya ụbọchị ya bịa commission ya ịbịa mala aka n'eruru ilo then na-ekwe apart from nke Ngobros wee gbagogido ụbọchị ọ ya awọdụ nke ahụ ọ ya awọdụ ya from junction Ngobros ahụ gbagogido gorie agbọ mba junction Ngobros gbagogidoro ya rute junction ahụ connect ori agbọ esikwa na nke ahụ connect ori agbọ pịarịa pịagide pụta azụ Ibeto Bank sikwa na junction ahụ shatad ahụ ebe si wee gawa Ibeto Bank kịta gagido gị ihu anyị bụ ofu pụta junction ahụ ihe esi wee connect ebe ife anyị ụba ọ bụrụ ka a na-ekwu ife owuru na iruru ilo ekwenche ịmarụ na nke a baa thank God na nke duakari juwa agago Umudin Ịnyaba na ndị otu gaa Beverly Hills jewe ọzọ bụrụ ifụ that we are getting closer. Enwere so many ilu ni digasị na alụ na Nnewi. Then all the connecting roads, I mean all the connecting roads surrounding Shikasin, Kotek, IVM must be constructed. Asongu may, some of them, Asaringu, all, with the exception of none of them. All, with the exception of none. Because now, Iluni now connected to heavy economic activities going on in that area. Yes, I suppose railway. And all na alolo new road puta gaferanda traffic lights. Bagogido gu watchia side ebe kota ekedo. Guy who that Sang Hospital akudo. Efuna trailer niile bungwa raw materials na-ebubata afia na-ebupụ afia na Kotek na Chikasin na IVM hancha niile ya dey make use of that access road, that road. Go efure etu a ka esi emepe obodo before you money ife na-eme within 4 years or 8 years Nnewi awụrụ obodo ọma owurusie n'ime anyị amala hapụla anyị local government allocation anyị honorations na akpụbezie n'ime o nwere ụfọdụ ụmụ ilo dụgasị n'ime kọlọkọlọkọlọ na Nnewi eje kọchasịrazie ha ịghọtago kọba ụmụ ile ahụ kọta ha ife etu a ka esi alụ ọrụ mmepe obodo. Ọha gọvanọ bịa o commission of 500 kilometers of road ngwa local government chairman ịma na ego suppose ịda ahịa n'aka nwere ike iri la anọrọ na-akụ aka na-aja ike n'ọgbanịrị ịmakwa ego ole ndị a na-ejenerate na Nnewi ịmakwa na sọsọ internal generated revenue a na-enweta na Nnewi and our local government allocation zuru anyị dozibe anyị agbasi erie
federal government allocation ahụ wee si eji elụlalụ ndị ọzọ apụsị anyị internal generated revenue by because ịlụghọla anyị alụ ofufe ka ọnwụ after all neglect Nnewi for how many years anyị anwụsịghọ hapụla anyị bụ local gọọmenti ka esi na were elụọla anyị ọrụ yes mana different interests a na-eke ego n'aka now through somebody who is an active member of Anambra State House of Assembly ka anyị nọ wee chọpụta na every 3 months na every it's quite simple. Assuming local government chairman is getting his monthly allocation, give it 8 years. Those rules must be perfected. Thank you very much. You've got one chance. Thank you very much. Share this video. Name and concerning the government are accountable. Never I are interested in that. Man, I won't know who so kind of wicked. I won't know who when we get that thing. I don't know. Share this video, not very important. Now you never do why sometimes. I never do why sometimes. Yeah. You couldn't want to say it. It's quite simple. Assuming local government chairman is getting his monthly allocation, give it 8 years. Those rules must be perfected. So, according to Isieni, so many ego I had accounted for, and we will continue to keep quiet as if na no high cylinder had your weber. Yes, according to Isieni, okay, when you go to it again, but the fact remains that no kuna every 3 months. Okuna every 3 months. Every state house of assembly member, they would that 10 million. So what it means is that now January, February, March, 10 million. April, May, June, 10 million. July, August, September, 10 million. October, November, December, 10 million. So what it means is that now Honorable Ike Doji would a member, non state house of assembly. They would have 40 million naira every year. Not for Nnewi not. In 2 years, 80 million. In 3 years, 120 million. In 4 years, 160 million. Or if on water. So Nyawane water close to 200 million every year, every 4 years. When I draw to through these 40 million and water in a year, you can open borehole. Yes, broken blocks na common trips on them keep 1 trip n'ime 40,000 get you put go do 20 trips, 40,000 times 10 or 400,000. 40,000 times 20, 800,000. 40,000 times 30, 1.2 million. It is still nothing compared to 40 million in a year. So what it means is that a House of Assembly member can comfortably sink a borehole. Yes, or you sinking within 4 years. Or you mapuni at least more than 10 to 20 boreholes in strategic places. Na Nnewi or na Wahala. Or you renovate schools. Or you memwe.
ọrụgodu na ipikiri 1 school 2 schools 3 wepụta ego n'etine onye maintain rules instead of ide ekpola aja red eji ekpo n'iro moto a na-apịtọsie. Let me give you an instance. O nwere ilo si na nkụ egbo ike edochiwe onye edochi ka ọwụ. O nwere ilo si na nkụ egbo Ifeanyi Ụba lụrụ nke mebiri emebi major one, then nke ahụ si na nkụ egbo wee je Dr. Chikezie. Ile ahụ jọrọ njọ somehow. Ife ile ahụ na-ejidebelu for now as a temporal package. We kpọrọ ife dịka 2 or 3 trips of broken blocks or 4 trips of broken blocks. Thereby oye for this motor na-ebi for bịara ya elu ọdụ flat. Brother. What it means is that Nila Governor Soludo bịa commission ụbọchị a from biko only na ebe a na-emetụ aka ịfụ ka program si aga ịmalụ na achọ ka program ahụ mee ya eme ka ọ na-achọ ime ya eme. Ịghọtago ọnụ onwe ndị na-enye program nsogbu bikonu unu enyezina ya nsogbu ka ntụwa ụga nna atụ mgbe ntụchala ụga nna atụ bikonu ịghọtago bikonu ana m ayọ na ayọ hapụnụ ka ntụwa ụga nna atụ mgbe ntụchala ụga nna atụ unu edistọbs na program mụ. Sharing this video, sharing this program, metụ ụmụaka na like and love button, sharing this video. What it means is that with 40 million on a briquet Dodge na-enweta in 3 months, in 1 year as State House of Assembly member. No, about 50 trips of broken blocks since ndị mmadụ ji wee na-ata ahụhụ n'ile asị ọkpụ na eze bus stop wee jee motor pass ruo White House sie gaa building materials. What it means is that na since ya ndị mmadụ ji ata afụfụ n'ile ahụ na Honorable Ike Edoji ya ekponi at least 40 to 50 trips of broken blocks. Jee ka nje gosego nke ilezere mai onidrodu much nji wee hazie mmiri ya hazie abụọ mmiri tụ ha ọ na-akpụ na gota ọfọzie sọ okwute ndị duzi n'iro moto na machine na-agala onwe ha. Now 40,000 times 50 wo only but 2 million naira. In 3 months he can remove 2 million from 10 million wee bịa dozie elu ndị mmadụ iro ebe ahụ wee viduti moto na-aga at least pending the time gọọmenti ya abịasiri ire ahụ ndị mmadụ enwegodu breath of fresh air. These guys, I don't know whether they think na ndị mmadụ amara ife, but that is because na mụ na go ala awụrụ ha. That is because na mụ na go ala awụrụ ha. Or because mụ na go nyere opportunity ka ha na-eme ife fa na-eme. Nwere ife fa ji ego eme 160 million in 4 years as a State House of Assembly member. You can do a lot of things to do visible for people to see. It is not a small money. Onwe ndị ji ya atụ afịa, onwe ndị ji ya atụ afịa ha arụcha na full story town wee ha nwere asset ndị ji ya atụ afịa. Ana m agwa gị, he can successfully pay WAEC fee for mmadụ. Ana m agwa gị ife ha nwere ike ime mugasị with that money ị na-akpọ na little money. It is not little money. All this money na-abịa to Nnewi ada account for it. Onye ka ndị wesịrị the next House of Assembly member ya anụ nwee oya esukelu n'ọkụ ike ya na-enwu ọkụ ma ọ gwara ya. So onye kwadobe Ike Edoji West go slot anyị nwa nduru agụ is okay. Ya ga-atụ ebe ọ na-aga ọdụ nga atụ uru agụ mọm ndị ọ na-atụ uru agụ mọm ndị ọ na-elukwa again. Ghọta ife na-agwa. So keri ife kpatalụ Nnewi
ga-eji wee dee etu a Nnewi si wee do ebe anyị nwere what it takes. Now I am telling you where eji nkịrịka politics a na-eme be anyị nke Soludo kwalụ o ji wee na-ewekọrọ allocation local government allocation local government na-eri iwu sọsọ ka o wee fụ na ndị local government chairman enweghị enough fund n'aka so that they cannot challenge him because local government chairman is an administrative head on his own. Is an administrative head on his own. If not that na Soludo manipulating the whole House of Assembly members, ha wee kwụrụ ka portrait akpụrụ akpụ wee pass ya iwu ego bata ọ ebu ụzọ batago local government wee wuruzie the money wee wuju ọka. Imagine. Anyway, because of one thing or the other, let me end this broadcast. I will start it again in the evening.